Dalone bikono obro na sunu onula kwa nwa osumonya agba n'ọsọ onula kwa nwa onya agba n'ọsọ enu agwa nwa agba ọsọ owute gị Chimakonga ị ga-akawara gị kpọta nwa gị anọ n'ụzọ gị kpọta ya ka iliela ya ole nwa etego abụchi gị nwa bụ ya mụtagola amụta nwa gị nọ na ya sị gị ọnụla akwa nwa ị ka na-egbu oge na what for you let's go there by no one bodogo ka akpọkọ nne nwa maka na ayo la gono eme daalụ asị na ụmụazụ n'ebe mana ezo n'ebe ọzọ egwu ndị otu obi biko nnu ụmụnne m nke o chiri ya zere ụnụ onye eji bịa delta ụgbọelu bụ maka kesịrị azụka nwa n'ebe owu nwa jikwara na eri nwanne ejijekwa akpa ya na ọ bụ na ebie mụrụ nwa ya ka o ji wee kpọọ m ka m bịa ma ụnụ matakwa na mụ abịakọ mbụ ọzọ ka anyị bịakwale ya mana adịghị agụ ya ọnụ ụzọ ma mma agaghị ugbere agụta dalịrị ọnda odugwu nnuwe ya n'ọgwa na odugwu nnuwe ya n'ọgwa na odugwu ka ọ bụ odugwu nnuwe n'ọgwa na odogwu biko na ejuọ m ibe njesira nne nwaanyị bụ odogwu ononu mbraka mbraka omele ka onye ọnụ ibe asụ na okwere omeko na emenụ ụba sịrị chi nne nwaanyị ga-apịawa gị azụ from now to December maka egwu itiri nne nwaanyị ebe ị nwere obi wee jee na studio wee nwere awa nne nwaanyị tinye egwu oge emelụ gị ibe ka ikweta na ezi egwu adịghị anakala aka mana ịgwara ụmụ Anambra ọ bụ na nna anakala aka ma mụ anala oge nke gị sis daalụ nwanne m ọnda odogwu nne nwaanyị n'ọgwa na odogwu ka ọ bụ chiemelie nne n'ọgwa na odogwu nne n'ọgwa na odogwu ka ọ bụ odogwu nne n'ọgwa na odogwu ka ọ bụ odogwu nne n'ọgwa na odogwu ezi omemme ezi emo isi lazụ kọwara onye oge adịla mma isi gwe erugo bịala mmanwụ ekele gị ọzọbụlini ego tata bụ oge gị oge iji eme child dedication azụ kọwara m agwa nwanne abụọ okwu ha agwa nwa bụ okwu nwa agwa nwa bụ okwu nwa n'ụwa azụ kọwara m nwanyị taa iri na-eme mmalụ ga-arụ ka mụ mmalụ m iri na-eme delego ka mụ dele m ọgwa mmanwụ achọla atọ na ebe anya ọkpọ ịgbọla otu ụmụ ya mịọ amụlebabịa o were ebe ịgwa igwuru okwu na background iri gwara ụmụ ya mee na ngwa nne nwanyị ka o jide mmiri ọ dị na mgbe emerụ m ya ọ dị na mbụ ọ gwanụ tata o kwele isu ejila abụghụla na abụghụla awamuji m
na-echini na ya bụ ahụ ndị waji echini n'obido sogozie odogwu nnuwanyị n'ọgwa n'odogwu ka ọ bụ odogwu nnuwanyị n'ọgwa n'odogwu odogwu akpa bụ akpa ndị obodo oyibo ọ dị pọtebụl ọmabụ ụgwọ ego ịmana ọmabụ nwa ego rie nne anyị sogbuo 300,000 ma ọ bụrụ 100 iburu 500 azụ ụka na ọmabụ ya emesi gote kennovu ị na-ebu ego karịa otu isi eli oko achukwu si ebu ego ya ọ na-bụ achụ aja anata ngozi mmadụ tu ya n'ụwa ọ bụta ihe ụmụazụ ụka mba na nwanne chuje eze chuje gwu nwanne m chuje gwakpe ezi ọhịa aka m mụnya dị na mma stogbogbo ụtọ wale mgba ọ na-abụ nwanne ụtọ wale mgba nwanne m ezi ọbụrụ nwanne n'ụwa okwu na-agwa gị mụ kene nwere yalụ nwanne ụba sị na chi na-ebido na-etinye online Olisebia eze chukwu mala onye oke ma onye oke la mara ọzịa ana m asọpụrụ gị chukwu Olisebia chimakonga ịgba aka na n'ọlụ a maka chukwu ọ bụ na mmemere okwu ya tika tie m onye oge adịla mma onge nwanne azụ ụka ngwanne n'otu ụlọ onye arụbalaza ama onye mmalụ isi ga-echi eze otu ụdọ mmọnwụ na-akpọ gị ebube agụ na-eche akụ eze nwa mmụọ bụ agụ yale unu mega nne gị n'ala ọdụ n'alụ olugo biale kaike no sondo omambala wana ena kibo omambala yomu sondemba sono to omambala wayo kaja le pota onda Celeste Nikolai onye nwere mmadụ ka eji aka n'nnukwu aka eji otu egwu ibe m egwu jelibana nọ orume ekele gị anyọma maazị iwu na-alụ ka na-alụ ka na-alụkwu maji mmanwụ na-akpọ gị ngwatu nne nwanyị odogwu nnuwanyị n'ọgwa n'odogwu nnuwanyị n'ọgwa n'odogwu maiti nwanne m eze dọka maiti were maya onume agana gị ị ga-etikwa steji daalụ nwanne onye ka na-eli ego ya kedu onye na-eli ego eze chinua nwanne kwazi
eze mmanwụ na-apụ n'arọ ọkpọkọlọ ihe moshinu ọkpọkọlọ ihe moshinu iru mmanwụ na-apụ n'arọ shino nwanne m ibi iji mọgọ nwanne m shino onye bụ nne gị n'ụwa unu maka nne gị ọgọgọ ekpo nago taike n'ala ji mara aka ugwu alịalị eze alaji eze ọmụ nwamụ igwu nwanne m nwamụ igwu nna m nnukwu bụ ọrụ aka nwamụ igwu alịalị ebe ahụ ka ndị kpata ego n'egwu maka ndị mma egwu tosila azoka anda achọ ka nkọ ibe anyị na-eme ankọ ibe anyị na-eme ọ na-abụ abịa mmemme okwu ibe anyị na-eme onye akpọla azụ abịa ọnụ ụlọ nwaanyị dulubili ọnụ ụlọ nwaanyị dulubili jụọ n'ime ihe eji anụ nwaanyị ihe eji anụ nwaanyị bụ nwa ihe eji anụ nwaanyị bụ ka ọ mụọ nwa onye azụ ụka na ọ mụta ego nwa mbụ o mesịrị m ọzọ sị ka anyị olili nke m ụlọ nke izizi ọgwa m ụbalị eti egwu ọzọ ndị egwu dadị ezi anụ na-eyiri agwụ anụ eyi agwụ anụ na-eyiri agwụ n'ọbịa mana anụ na-eyi agwụ omume aka nne gị onye m ekere ọfọlụ gị obi ọcha gị iji abụọ m ego ebe isi nweta ọgọ mee ka Chineke wuo m ụgwọ ya chukwu na-ahụ ụgwọ jide kpakpando n'ọnwa na-ejekọ kpakpando n'ọnwa na-ejekọ ya bụ ogolo sinio onye tụrụ aba na-egwu mbụ ayi ogolo nwanne ike chukwu ogolo eze ọmọgụ ka na-agwa gị mmụọ kelele kedu ụmụaka ele so nwanne ogolo nwanne sọnde bụ ihe nwanne ihu anyị chaa ebe ọkada ka na-agwa anyị chaa ebe ọkada mgbe anyị na-agba ọkada onye mara ihe echi ga-abụ onye ma na m ga-emesi ya nwalụrụ n'obele n'ime ya sọnde bụ ihe nwanne gị ọ ga-ala ka ọ bụ n'onwe ya echi dị ime muvọnụ ụgbọ ezi omuve ọnụ nwanne m ụgbọ na-aga aga omume aka nne gị ezi ojibile na-agbata izuzu ka nke na nwanne m onye bụ oli ego nnụkọ eze oli ego ebereke muvọnụ ụgbọ ndụ mma kelekwala unu iwe mekwe n'unu iwe me n'unu chacha ọ bụ na iwe me unu iwe mekwe mmụọ mmanwụ ezi anụ eyi agwụ chedoti ịma na nwa agwụ na-atarị abịbịa ịma na nwa agwụ na-atarị abịbịa jụọ m iwe na-eli ọbụla ka nwa agwụ na-ahụ anụ adị eyi agwụ anụ eyi agwụ nwa mmụọ bụ agwụ ebube agụ na-esi ya mmụọ Igbo ọnda bijinu ka nje mbịasị Anam ka nje ekele nwanne m ezi ala onye nta m nta ọnụ ị na-egwele eze ala ọmụ gwele anụ na-egwule eze ala omume ekele gị onye gamon iluseke n'udenzi ichekwu ezi obi ikpe udenzi ichekwu onye elecho mani na delta
ese bukulu odi melu mo mo usoro kuo usi welu go bi ale ese wa zuri ga abata wa bidi awo bi kenma anisi mo bongo emapa no di ebu awo ọba balawo wọn dem ọwọ ni koko kẹyìn lawo awo bi alo mọ ogogo adele pa o azike wọn mọ mẹ yóò máa zike mbà ọgbọlọka ogogo adele pa ẹsẹ tún wíkẹ wọn nù wọn ṣe èlì onúmẹkẹ nẹgì àwọn nàní Anam imele tó masala kan okwu nnagwa gị iru ji ma ọ ga-egbu nego n'elu ụtọ dị ahụ apliko n'onu ọzọva ụtọ dị ahụ ezechiwe eze nwanne m atụ ojii mụ na gị bụ nwanne owu ọbala owu elili atụbọla gị n'onwe n'ọgwa n'odogwu ka ọ bụ anụ ya odogwu n'onwe n'ọgwa n'odogwu ka ọ bụ odogwu n'onwe n'ọgwa n'odogwu ọndat ihe chinyere anya n'ụwa aka ihe chinyere anya n'ụwa aka mma ihe chinyere anya n'ụwa aka ihe chinyere anya n'ụwa aka mma ihe chinyere anya n'ụwa aka ihe chinyere anya n'ụwa oke chinyere anya n'ụwa aka ihe chinyere anya n'ụwa aka ihe chinyere anya n'ụwa aka ihe chinyere anya n'ụwa aka mma n'ụwa ihe chinyere anya n'ụwa aka mma n'ụwa ihe chinyere anya n'ụwa aka mma ezi egusi ọdachi ka ike na-egusi ezi egusi mọ ne anagwa ọbẹjẹ adókwu ezi ite gị a na-achọrọ nnukwu anụ achọ n'ọbịa ana m ekwu ezi ike gị a na-achọrọ nnukwu anụ achọ n'ime ọbịa ijele na mmanwa na-azọrọ ọgbọ anagwa ọbẹjẹ ụfọdụ ezi anagwa ọbẹjẹ anagwa ọbẹjẹ idu maka chuju okwu nwa kpee game ezie ya aka gị chuju okwu ka ị ga-enye chuju okwu akpee ka ị ga na-azik aziko nwa mmee aziko nwa mmee alụnị ihe tinyere ya n'ụwa aka ihe tinyere ya n'ụwa oke tinyere ya n'ụwa aka ihe tinyere ya n'ụwa aka ọdachi eze isi agụ nwa Joseph ihe iji nwa accident ka ihe ala ebe ala ma awa moji ka ebu abụsị na mode ga ọ na-elu m ilo n'anya isi agụ nwanne m atụọ gị n'ọkụ para nya bụ sabịa isi agụ a na-eti egwu a na-akpa nkata a na-agbalị amụ isi agụ nwanne m ihe iji nwa accident ka ihe ala ebe ala ma awa moji Babylon ese Babylon the Babylon street onu ma kan ya ke Babylon street no bolo onye crazy emo onye crazy emo ese Babylon onu ma kan ya ke iye ti yelo ya no wa iye ti yelo ya no wa kama Andash MC one name was a Borodi Katuanegu Mbosito Yagano Mambala and the Mozambo. What's your side? Wabu Madonna and Waja. See, Anam Ebu no Mambala and the Mozam when the Guanaja. Wabu Madonna was a What's your side?
isi welu go mo ese palace ezo mo isi welu go be ala ese palace go mo na go ge the palace da lo ibi ji mo ese nyego nai ibi melo mado ya wona ge ai ese wonde no mo basira ash Anam Mama basira si ondash because akanonu onye kunoku kuna neti akanonu onye kuna neti ondash chabi wow chabi obeleya alone Anam oye jodo jonu eza lo entamonta anu na eguleze obu na nlisi ega nyelu maka lebo oye entamonta kenelu monyeka MC the light mweze gogo amu ezi mi awamuchi mu ko de na 2 days o de na 2 days mweze awamuchi mu iwo gbele chumu nya mebu no wele bo neje na nye wezi ebe mo bu na nya bata no ya choro mo bia o nya ka na MC o chezi ko bata mo jalo bia egwu abegugbo go bi ndi ba ne be o nya ka MC mo nye 100,000 you 100,000 you ye chuma bu ko bulo go waji ogwe de go wo mutu ko ye 100,000 onya ka wonnam esi aro MC ozo eba emu anambara anakugwa aka sekwole aka odia iso anda Oyama MC oyama MC oyama MC light MC light MC light MC light MC light Igwe takuma o obo deze apusi onyi CEO Lord Caesar Hotel and Shop kaito no emo ezo onya mande eza party da lo amako ezo emo amako yoga de noko buto na mmadụ erika gwono okele bulule na uka dare ya patro nam amako yewoniwo ona mmadụ wanna ewoniwo bine tu ego akpomoko nanu okele bulule na uwa danare ya ai kene nu onyogonogo makwero kego ogala na ebu ebulu Let's move now, Bogo. Ogalane Bubulu. Yabu Waka, Namule. Mowe, when I make a rally. As you walk when I make a rally. And the Guru Madonna Kitty and Melakaji going up. You walk Ogalane Bubulu. Odoguna tipa mo kelele yiji tipa won le bomu akadi toge ogali le bomu won mu eroke onyami kelele yiru na ma tele ko kangamudo mo koloka yiru se kane gwo ba aba
bụ onye egwu onye ndudu isi bịala nwachi eze a ga-anara ọda n'alịa ọnda a ga-anara ọda n'alịa igwe a ga-anara ọda n'alịa kisi ya azụka ihe ụmụ azụka mmanwụ ya na ụmụnne ya na-aba gbuli ezi ndụ ọgwa na ezi ndụ onye eme olele nwa ya n'ọgwa na ezi ndụ ka onye eme olele nwa ya ọ bụ na o nwere onye kpụtara ewu onye ahụ huo ka nkọwa na m ga-eti onwe ya n'egwu mana nkwụsị isi agwa alịgwuo eze isi agụ ị ga-eti egwu ọnụ n'igwe achọrọ m ka onu gị dị n'igwe a ka ọ dị na rekọdụ a onye odokwere nyame ka onyame nnekwele onye odokwere nyame ka onyame nnekwele ka nna agwa ka isi ọdụ anya na-agwa agwa na-ahụ ụzọ ihe sinyere ya n'ụwa aka ihe sinyere ya mụ na gị ọba ya n'ọkụ onye akpọrọ molet onye ụjọ ọgwụ asị onye ntụrụ ya ego bụrụ ọnụ agụ na niile mụ na ndị ozi ọgwụ ọnụ agụ na niile ma ya nwere ego mana o nwere ego mana ọ dịghị enyi oge onye oge adịghị mma skb abụghị ozu ama skb ime travel ọnọdụ gị ji tụgharịa ama mgbe anyị nọ n'ime obodo na mụ mara mgbe anyị nọ n'ime obodo abụghị ozu ama skb ibe niile nwere oge ịgwaghị oge ọtaka ije n'ụwa ụtọ mba atọ ije n'ụwa ụtọ mba atọ onye arụrụ eze ama onye oge adịrị mma a ga-esiri igbo ngo ihe ụmụụka na-akpọ eji isi agwa nwanne m mụ na-akpọ gị keneta mọnta onye alọghị ntamụ nwanne m ọnụ na-ekwula eze ntamụ o nwere ihe ị ga-emerụ mmụ kenelu m onye ntamụnta kenelu m onye ka n'ohu onye ma 100,000 maka awamuji m ọnda ọ dị mma chukwu mụ na eze ọnyamim eze Chinabalogu, thank you very much, Lord Ritzy. I scotch love like I want to know MC. Onu onye ka MC bụ onye mweze obodo dịka Tuogu mana mala malo na ikwu ni edi na mieta akwa na eziokwu onye ka MC daluri nne onye ka MC nyere chukwu dense onye Eze Chinabalogu 100,000 naira cash maka ji chukwu dense walo mkpụrụbọsị tọ na mkpụrụbọsị n'ọgalaga onye ka MC daluri nne na-eche dalụ ogato chukwu dense Andas onye ka MC Delight nyabu onigbo agwa ọbịa onye rụbala eze ama ijokiri awa mụrụ ọmụma pụtago ọgba bụ nne kesele ala na-azụ nwa ine mgbe na-ata ụmụ gị onye bụ aka taa oge elugo gị n'olili ndị mmadụ kwuru sọrọ ine ala na-azụ nwa eriri mmetu ya bụ asambodo ndị nne nwa gị na-ekele gị nwa gị kelere gị abịa
mgbe ichile echichi bụ imere ebe ọdụ mgbe ịgbala ọdụ gị anyị bịara anọ ya n'oge ọ dị egwu mana ọ dị ova ọmụlụ ozu ha ili aka nwa gị Chemere, alifin akpọ na-akpa azụ egwu. I'm all over. Jadi bisa malu nama lagi kau beri amma. Apa di kuda lu dengan anda? Iya malu mau. Wabun dia selalu makan. Nunggu leku enggak kamu. Umur mambala. Apa nak kuda lu nama anda? Apa malu lu bos? Kuda lu nama nazwa. Kudo nne m na ndụ mgbe mmadụ olu ovu mbọsị ngwọrụ nne m na-azụ obi dan ọjagụ onye isokọrọ nne m ịbụ mmanwụ gbara abụ mmanwụ gị na-agba abụ mmanwụ na-ekwe egwu mmanwụ na-agba abụ mmanwụ na-ekwe egwu onye mmefe n'egwu Mama Buffaloes on us. October 26, I need Lagos. Oh, Google in Lagos. Nabu Starfish. Who that one? Mona Nego, I know. One day to Buzo. Ochogugu. Oya lọ́yẹ̀ tàmọ́ ìgẹ̀jọ́ fẹ́ Lagos. Wọ́n Starfish amúdágọ́ ń wà náà Starfish ẹ̀wọ́gọ́ ń wà o. Starfish ẹ̀wọ́gọ́ ń wà o. Starfish ẹ̀wọ́gọ́ ń wà. Ẹ̀kọ́ ojú ìbọn mẹ́wù kàtí àwọn àwọn àna ewu. Obi dọ̀n. Obi ezi ẹ̀hẹ̀ mu. Iye si yẹn lọ́yẹ̀ nù wá ká. Iye si yẹn lọ́yẹ̀ nù wá ká. Okay, now one day we have latest money. I don't tell you if you don't well, maybe no balance. Or better to me, who knew that. Can now go. As a money man, that will latest money. One day be done. We look at enemy. I don't tell you. Adam happy na ibi e makachu kana wale onye go ya mo latest money Oyi akoje bomu bumma mbule babu abi ayi yeji latest egwu dey happy akoje bu amewu pẹ̀lú mi fún balance ọ̀sìn ní ìjẹ̀mú wẹ̀lú dá lójú ìgbà mẹ́rin. Ilé tí èkú òkúrú náà náà mẹ́mẹ́ nù. Ebi dọ̀nù yìí sọ̀kẹ̀lẹ̀ wọn ní ẹ̀yìn. Mmadụ ka ebi ala ibi ẹ̀gbọ́lá aka ná. Mmadụ ka ebi ala ibi ẹ̀wọ̀lì ibẹ̀ nà lóun nù. Onye si n'ibi ejìlì ibẹ̀ nà lóun nù. Anyị ga-eke ní ẹ ike dị ya o. Ike dị ya mẹ́lọ̀. Obi adịghị ahụ nwe mmelụgọ ọzọ ọmọgọ ndị egwu eze ya bi nweze obodo dịka tolu mmụzia o nwere ebe aje kalọsịa ndị mmụ eze Anam obodo dịka tolu weze adịnta weze adịnta vip adịghị olili Ewu olele nwa o, ewu olele nwa, azuka bịa, azuka kedu iwe agụrụ nwa gị, kedu iwe agụrụ nwa m ochi na-emelụ, nwa m ochi na-emelụ m
n'ọkwa n'ụwa Afrịka Chinemelu m ayi n'ọkwa n'ụwa Afrịka Chinemelu m Chinemelu m n'ọkwa n'ụwa Afrịka Chinemelu m Chinemelu m n'ọkwa n'ụwa Afrịka Chinemelu m Chinemelu m n'ọkwa n'ụwa Afrịka Chinemelu m Asoka nwa bee Chinemelu m Asoka nwa bee Chinemelu m Abamulu Chinemelu m Andash Bikono ana ala otu ara nwala Sinekele kenelele Andash Naranam Nenu music anda Oye kubia lolili nwe lolili wango music white material People white material Imele chuma wo mambo sumba lolili wango White material People white material Aziki wa ma na bu ndi ba ma muna wana da na ma Abi Zara money. Oye de kweli mu ko nya nu kana ba ge lolo da lo iya gwa mi le na za mali be na tugu dalo wonne da bu mekuru madam mi le ji aseko mekuru da lo I will let you out. I will try to not do one try to what Anam, Ogandianum, what Andianum, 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 Ogandianum. Number one, ash. That what you do. What do you? One is out of the middle. Oh, God, I'm going to go. It's a slim shadow. Slim shadow. Slim shadow. Oh, God, I'm Slim shadow. Can't know more. What's a donado? One is a do. I will move. What done there now? Oh, God, there now. What done there now? Oh, God, there now. On that. Oh, yes, I got. It is not a peak, Yogo. It is not a peak, Yogo. Zara money. Zara money. Abe Zara money. Zara money. Abe Zara money. Zara money. Zara money. Zara money. Hey, Zara money. Zara money. Abe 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 Zara money. Zara money, Abe Zara money. Andash. Oye kan de liege, omo gan de. Oso nyo ba ndo. Igwe go do na. Wan mo ba go, omo ba na. Anyo ga de le ma, ana le ro ma de le. Yes, you know, waka. Yes, you know, waka. Yes, you know, waka. Yes, you know, waka.
ka tielu ga egwu ga na ya moto ebe ya na moto gị na ya egwu a na-abịa n'isi ị na-echeta ibe ị ga-emechi ụdịrị ụlọ ị ga-alụ echi ụdịrị ego ị ga-agbata echi ọgwa ni hope of life ka mmadụ ji eli ego hope of life ka mmadụ ji eli ego ji n'aka maka na ọ bụrụ na iwepụzi ka ijiri ọzọ ma abata ego si n'aka gị pụọ baa n'aka mmadụ iwe nweta nke eziokwu anyị na-ekwu okwu ndị be akpa nnenu gbabụrụ onwe ha n'anya gbabụrụ onwe ha n'anya aibichi egwu a ka o siri ụmụnne ndị nwụrụ onwe ha n'anya gbabụ ndị be akpa nnenu gbasi na mmụọ babịa na gbabụrụ onwe ha n'anya ụmụnne ndị be akpa nnenu gbabụrụ onwe ha n'anya eju na-akpụrụ ọ ga-akpụrụ nkoko ihe dịbe akpa dịbe nnenu egwu niile abụrụ ịma na egwu dị n'iche ọ bụrụ si n'azụ anya bụ last ball ọ ga-arịọla okie ọ ga-arịọla okie Zara Andash. Abi abagol mu 50. Abi Zara. Zara wendo. Isi walugo dalu. Isi walugo biali. Yomo Zara chemoti. Abi almumbogo ke 9. Omo makangi kanji de happy. Zara wando imelo ma. Oke na ewute kwanu mu. Ewo ti ṣe fásì mọ́ ẹ̀mọ́ àtàjà ìyàmí àtàjà o. Abẹ Zara tani náà wá kẹ́ Zara dà lọ́nà ẹ̀. Ǹjẹ́ ní ewé ayé wọn tuntun? Igwe mú bọ́ọ̀sì láti igwe mú ọ̀gọ́lọ́ rẹ̀. Igwe mú bọ́ọ̀sì ní gbòòrò olú mẹ́rin mọ̀ ọmọ. Kàíkè ló ń yàkù. Ako wanza mobe. Unu kanyi di happy magambowe ke 9. Ajelu ko hute Steve. Darone. We understand. Alo, obi bakana gi ebony black. Obi ele ma lo bi de, ede ka chisu kego. Edi ka chubuji keke tagba. We are just done. Moganele. Onya kunu gade akuwanza mobe. Onya ko akuwanza mobe. Iwu melo onya me. Nambo woke nane. Aka na melo tie. Na me chotore. Aya na gwa na o. Onye ga-adịrị mma onye akọchukwu iwe ọ bụrụ na o nwere ihe ị ga-eme imerụ ya mee onye akụ nwanne m oji 20 mọl ọ gwa na anyị ncha jere nke ebute stuuru ebute bụla ego ọbọsịla ego ọbụbọ onye m 100,000 cash mbọsị ndị alụmgbo nwoke na you tell me 100,000. I'm going to happy. You can't have a very on there's a window. Ash. Who will live in the you both desert. Owó ẹlẹ́tọ́ máa wà lórí àgbélò ní agẹ́ ẹ̀yẹ́mọ́ àná ṣọ̀kwẹ́ntì jẹ́ntì ka nna agwa gị ịta ka nna akpa o ana m ata ata mgbe nna agwa akwụkwọ
Abapụta chuma na Sunday na-ata ịta anụmata ịta ibe ọ na-agba na klaasị bụ fest ka m na-agba ọ bụrụ na mụ gbara fest mgba sekọndụ mbọsị mgbalụ tọdụ agwara m agwarịrị nne ngwachizi ntị o nwere ibe nye gwa gị ha ya nwere wudens onye elecha ụmụ anyị n'ụgbọelu mbọsị onye elecha ụmụ abụ m ewu abịa eji m ewu nwanne ya aka abụ m ewu abịa ebu m ewu nwanne ya aka ebutere m akpaso m etinyere m ego ebutere m nne ya igwe mmadụ olive olile ndị abụtiro a na-atụ nyaka iwe welala onye ka m nwekwa m ewu dobe ntị nwekwa m ewu igwe eletu m ewu nwekwa ewu ana agbụrụ m ewu igwe ka nna gwa gị nwere alụ n'olu m olu ewu mbọsị ụmụnne m na bụ ndị be anyị nwe bịa nwa kpọkpọta ewu n'ime ndị eli ọnwa na itu ọkụlọ anyị nweta ihe nwere so ụmụaka ma gbuo ewu ka ba lie ma mmụọ maazị na ba bịara ka ba lụọ iwe ma mmụọ maazị ba bịara ka ba suo n'ọkụ ibe ji mme ngana bụ na akpụtara m ewu alọ ya ekpuyala m ka m gburu ụmụazị ewu alọ ya ekpuyala m ka m gburu ụmụazị o nwere obi ọcha ma ọkwa na ọka ahụ ọma aka nji ibute okwu ọ bụrụ na aba gwara onye amị na aba bịara ka ba lụọ ibe tamụta onye alọ nwanne m mana mma ma gwọta iwe eji igbu ewu ka a nwere izu ọka ma mụọ maazị bịara ka lụọ iwe aka ndị ebe anụ gebu nwata kedụzi ha na-ekene m eze nwanne m ntamutu ezi osigbu ewu abịa igbu dị igbu denze unukwulu eziokwu ndị niile ọbụla kodigbo yala ma o nwere onye gbu ewu bịa ma o nwere onye nwụtara ọkụkụ ọ gwara na sọtachụ m den m ji ewu nwene aka maka na enwere m uvele Daddy, isi welu uwe mana nwa m ụba sịrị achị ga Chineke gozi ebe iwu alụmandị otiela alụsị m egwu ebe iwu alụmandị otiela alụsị m egwu ọda onye opportunity nwa mmụọ bụ agụ opportunity come but once wọ́n bá agùn ebùbá agùn náà ti agùn máa wọ́n kẹ́lẹ́ gẹ̀ opportunity náà. Dalo. Iso. Ọ̀bọ̀lá Júlẹ̀. Iso. Dana Ọ̀bọ̀lá Júlẹ̀ live. Chapale. Let's go there.
big guy. Come on. One day more we will call home. Darling. I can't know. There's a moon up on our rock, more up on our rock. You more go, now go. You will be Magan, I see more behind. More below. I know she will be below me. As a white man, the sugar alien. Osugo ge liyo owo elogun gagwa ge imo na papu aburo kozu owo lo ti osura ojo wu kini ara millions ogo na dota millions ogo nu mu gbolu mo lo si iwe eze na buru mu na me nwa ebodo Isaac, you want more man? Mama can make it. What nurse will believe we are not? What nurse will believe we are? Isaac, you want more man? Millions ago, not Delta. What are going to do? What was you know? That would have been the banner bag. Chubona mia. You get to know why it will do. No why it will do. As you keep your conduit. Open a van like that. I'll be a mebble. And we'll be a no. Only all. Open a more. So this is what more. You work on it more. You work on it. You work on it. You work on it. You don't know. You work on it. Don't know that the long man one year. You say no more dance. I don't I didn't want everyone there. I'm not saying that song. I just said that one. Move below the ocean. Kill it and in back. Oh, no, so bleeding could do. Or so bleeding. You 100 and number account. But so you know to that now. Do you imagine no way at that? No way as I go to believe it. Who will leave you get million? And alone I told you, and alone I told Mama. I'm all going to do. Who is that? I can't do much. Joe Amezo does much. When you make a leg Amesh, Joseph, you see when you go about you, I can in a local motor. Motor can alone will you. Double division of level. Take up on Dalo, take up on Mona Bogger. I can alone motor. Moto kena lo luchi agana lo moto pick up mo wa kana otobe to egidi ba egu no no bi ndi ba ni ta ke sala zoka awo mo lo mo nua to egidi
China mara mochina. Wani chukuna mara o. Chukwa magologia. Chukwa magologia. Topuge. Mawu koye bi edima. Ewele musu maki agudu. Agwa mge wo emu na nwadi meba. Mawu woke na abia wa. Agwa mge wo emu oyebega mo wani woke. Mawu ka gebu na cho woke no. Ndasire na wole awo. Ndasire na wole awo. Wasi no wo golu woke. Wo golu woke lo bi apale ego. Madu muta wine. Emeselu me mutara woke. Eje no na ewute. O na ewute. Kasi yochi mo. Kasi yochi. Kasi yochi. Kasi yochi. Nebu wage bani ba. Kasi yochi. Nebu wage ba be. Kasi yochi. Nebu wage ba be. Kasi yochi. Nebu wage ba be. Kasi yochi. Onda. Oboja, wayo oboja. Owelu madu ko yewele gu mo bodase. Obodase ka se bia. Ono bodase ka mo wo na shi. Kasi yochi buo. Babu nagi bugi nawo. Babu ganji bu amuma ti o. Ewu ni abuwo kolobi. Yeso namba sika mopa. Wamo kasi ho ibayo chuku meselime. Babu kando budo naturally mo. Muna nagi sotabu. Muna nagi zana jobea. Na jobea di dota. Muna gebu zana jobea ndi asaba. Gebu wani ba. Awa taleri konne. Ai. Me unde wono na swale rogu. Na jago mego na ngeje. Eje rogu je na jago. Mbosawa ina je na jago go. Imo no bu na ndori wala. Gebu wa babu ai. Baba bu ai. Give my angel and nanu. I don't know. I go rummo. Cantammo. Give Uyami Eze Egwu. No good I come out Russia. Give Manna Temple. Give Lobuna Mawa Brodo. Give Manna Temple. Oyi male boy ya na tabu nya brisi boy. Oyi male boy ya no na. Kisi la so ka one dem onyo so fufu. Gemu male mbe no na fufu, o male ko na tabu. Na ko bo nya mi. Anu me kuro ko. Na ko bu na mi ani be bro ho. Owo so buli ni ego. Kedu maka wa maka na yoko. Oyu wa bi ale. Yo mo ka na o. Maka. Oyu wa mo na wa. Oyo amaka. Kuruma kuguru ami as. Oyo ugu nyila asa.
Adage adade orama Nyabu adani hao adani baba Yili nana gi Yili nani hao Anda Chukansu Mwako Yili nani hao Yili nani hao Owa nani hako yili Nobody nani hako yili Yili na papa go Chukansu Owelu madu koya wala go munnem Madu geji aka Madu geji Mamo chimaya Oya mbele chele gumo Chimaya Gana Chimaya Ise Chimaya Ise Chimaya Chimaya Ise Chimaya Anda Owamaka Ojoga dile mo what again Kedu sama nwa gi Nabu chuku sitere m Nwa mo ochi sitere m Obere wa na mma Nabu obi diba ni ba Obi alo Chi sitere Bana Chi sitere Anda I go no show mele Ewa makana yobe Mama show mele Ewa maka Mama show mele Ewa Shemele Ewa maka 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 Anya Shemele Ewa maka Shemele Ewa maka Iso Shemele Ewa maka Iso Shemele Ewa maka Shemele Ewa maka Anda Isiago Al Isiago Isi welu go bia Isiago Isiago mo na ye na kama Isiago je mo na na kama bola Isiago go ana mo kama Monu Isiago ya mo na na mo kama Yuzo kene ndora kanino Yuzo kene ndora kanino Wabo ndora kuwali ale Yuwade melo nyame no de bobi oso I don't know Isiago wanda Iko kene zo mo meso Meje zo mete no mete mo na body Oh no Ice Ojo mo go wanda Ijele na mo wada fo Omo lo da lo Atom ka ba gidi gidi egwu a Ojo ti no wanda
Chinuezemu wana wezo newe nwere mezeshi eje sinu olumogo eje sinu olumogo wana wezo nwere mezeshi olumogelele eje sinu olumogo sinu obodogo abia sinu obodogo Chinu abodogwa, Chinu abodogwa, Onda. Eje mechi boutique. Onye boutique dalo. Onye boutique nwanne m ọbago. Aje kwa kina zuluji. Onwere mmadụ ka onye were ego nwanne mmadụ ka eji aka dị n'ụwa ọwara mmadụ ego ọwara mmadụ ọwara mmadụ ego ọwara mmadụ ego ọwara mmadụ Anda. Ebuga jumo dora. Nemu abalugu Anam. Kaike ne sida kupa. Nemu sida kupa. Namu mweje wego nemu. Sida mauna bobu sida kupa. Nebu odogu emembalu sida dalo nem dalo. Ayo. Owo wa magawa nema. Dalo nem. Dalo nem. Onda. Ejo mena wata agaba diri. Idi na nwe mako. Ejo di na nwe meho. Ana di na nwe. Ejo di na nwe meho. Ana di na nwe. Ejo di na nwe meho. Ana di na nwe. Idi na nwe mako. What no come? What be? Oya di na nwe meho. Ana di na nwe. Mumu tumu nyame. Eze ndego. Ejo chi na amala. Igbo mo ba ya chi me chi chi. Meji mu certificate n'aka. Ayi. Yele obodo ekwetego na ọ ga-adị mma. Yele obodo ekwetego na ọ ga-adị mma. Yele obodo sida akuta. Yele obodo ekwetego sida akuta. Ania. Yele obodo ekwetego sida akuta. Honoria. Sige honoria. Anda, honoria. Obero. Ngozi Okafo. Obero. Udogala no oye maku igachi egwu akanyi igbo olu ga amụma na igachi udogala nwana gwando mesoro chiba egwu akanyi igbo olu ya amụma udogala nwana gwando mesoro chiba yele obodo ekwe osi yele obodo ekwete one way ka nanu Sabali.
Abamana alone, Abamana alone. Give me up, Abamana alone. Abamana alone, Abamana alone. Abamana alone, Abamana alone. Abamana alone, Abamana alone. Abamana alone, Abamana alone. Remember, give up, and another man alone will. Moto bisana keep at the mazia. In a Susan moto. We are telling motor target. Hey, you go back. What on the Anam? Oh, on the Anam. We could not go up one now. You never know, Mage. One more who go in. You never Mama Wage. We are not talking or not talking. Malani on nature. Malani on nature. One Opi, got the laro. We got the laro. Opi went in the got the laro. Opi one Munange Mopo. And that's your group. Anabaliam. Opi goes in the West. Obi aja na butelutu ke yisi wolu ane ba kisele ogungwa lobi wandini ego yele to mo bia atema na tararo mana obo ogun pale amo obo ogun pale amo ogwa na amu kan na pale sobi one boy SKB odugu na keya Mount easy. Whoa. Oh, look at you. Look at your man, Mama. Oh, look at you. Look at your man, Mama. I don't mind that long way. I'm not going to go back. Where you go to channel? Woman, I'm going to Ebu toge yi ebi ajoka ebi oje mo lu nwa ebu toge o eli ga nu eri ma na oru ngbulobu ya ebu toge ngbulobu ya ngbulobu eri yiji go so onye bu na obra nu mpete yiji go so onye bu na obra nu mpete ebu le eri alive ebu toge ngbulobu ya ali enu I don't mind alone with us. Job Wabber, you get the motor, you know, love motor. What you do? I don't mind alone with. I don't mind alone with. Ayi elese maro ke ye butelo ka wo mu tububu bulugia ka tububu bulugia moti elese maro ko butelo ka wo mu tububu buzile ge wonna eno wa wala go wa bo gundochi anje me to boda Game Wabber, I can't look here. Game one number will sissy. You were on my sissy when you were Lego. Ego teacher, sissy teacher. Open you will sissy water, no sissy. Game one number, you were on my sissy. You will go, but you were a sissy.
money ba ngaba kana give me one call here ebe ngwalu nwe family ya luzo o me golo me akede wa ma kozele ya agara m abọ nne nwanyị ọzọ mbọ nne nwanyị ọzọ ana m edebe ihe ana m edebe nsọ ibe na-eme na ndụ mụ ịmana nne nwanyị mara ise ihe oge egbu ya mee ọjụ ka oge elu isi m ọ na-ajụ nne m oge debe onye ọzọ bụrụ ndị ego si na ọ ga-agbụta ebulu na ọ ga-agba eme ebulu ka mgbe nne nwanyị iji o nwere ụda otu o si erajiela ọnọdụ iji o nwere ude otu o si erajiela ọnọdụ anda ureta gani ya oge olugo ụmụnna mma oge eji echiri anụ ma isi ugwu elu igwe na-echu igwe ga-ebu nwa na-ebe ya abịọma na-ele onwe ya abịọma lele onwe ya gbogbo ọka ịsọ moto anyị na-elezi ọka ịsọ moto anyị na-azụ abịa ga-ebu nwanne m ga-ebu ezigbo na-abịa mmanya nwebe abịa moto n'osigo na-abịa mmanya nwebe ga-abịa moto n'osigo na-abịa mmanya nwebe ga-abịa moto ihe m uge bụ onye n'ugwu ga-ehu obere oge ile-egwu otiba Give one now. Yazuwa maro. Give Yazuwa maro. Yazuwa direja. Yazuwa direja. Adiba. Gurumu nagi unu wa direja. Gurumu nagi unu wa direja. Ewu mu kansa awu ya no so na abu. One nam gurumu nagi. Unu wa direja. Kisira azoka wannan unu wa direja. Onye ọsọpụrụ ọdọbili ni ego unu wa direja. Gịnị mụ nne unu ga-enwe direja ka ọ pọmpụ ego aja agwụ onye ji mere ego ọ ga-abụ edere
Mamanya moja si makai kai bibeli na zo tani bezi